ụmụnne m na Chineke ekelele m niile ele otu ụbọchị isikwa na-aga ama m n'ihe niile na-aga nke ọma biko aka nkwa nwunye nwoke nwa maazị Okiwela dịrị egemeza nwa ndị ụmụ ndị gba asị m ka m bịa m kelee ọnụ maka otu ọnụ si pụta n'igwe wee kwado m na mmemme nke m mere n'ụbọchị ụka gara aga asị m ka onye nwaanyị Chineke na-echechi ukwu ka ekere ụmụ Igbo na nke ekere anyị na-echekwa anyị na-ejikwa anyị n'udo ise ụmụnne ana m asị ka m kelee m ọnụ ihe anyị na-eme ọ na-aga n'ihu ana m ahụ ihu ekwenu ọnụ ma dịka m gụrụ ọnụ n'ụbọchị ahụ n'ihe niile ahụ dị maka ego ihe a ga-enweta ihe a ga-enweta njirimara onye njirimara ndị ịkwalite ya elu ọbara uru biko ana m asọ ọnụ jide onye asị jide aka o jiri mma biko onye ndị Igbo bi na Ireland na ndị nke chikwe mba ọdọ na-abịa akwadokwa ihe a na-eme jisi na ike na-akwado m n'ihe m na-emekwa na ọka ihe na-ịghọtago ka aha ndị Igbo ghara ifu aha ya agịrịkwa n'efu nchịkwa otu aka na-arịọkwa ndị Igbo niile bi na mba niile biko ga-emere ihe ị ga-eme ịdị na-eme ka omenala Igbo na-aga n'ihu asụsụ Igbo na-aga n'ihu ihe eji mara ndị Igbo ebe ọbụla ọ nọ ka ọ na-aga n'ihu ka ndị mba ndị ọcha ndị bekee dịka anyị nọ na mba Amerịka n'ụbọchị taa na enwere ebe abịara mezie na-ewepụta ụbọchị ga-awụ ụbọchị eji echeta ndị Igbo nke bekee kpọrọ Igbo Day biko nụ ka anyị na-eme na ebe ọbụla anyị nọ ka anyị na-egosipụta ihe mmemme ga na-egosi omume na ọdịnala Igbo ekele m ọnọdụ na-agwa ọnọ na chite ụda ebidokwule m haziwe nke afọ na-abịa abịa maka na nke afọ na-abịa abịa ga-aka nke afọ a mma eji m otu aka ahụ na-ayọ okike kere ụwa ekere ụwa chi ukwu nke ụmụ Igbo Chineke nke oso niile nke ndị agha nke na-akwalite ụmụ Igbo na-edu ụmụ Igbo na-ezuru ụmụ Igbo ọka ebe ọbụla ha nọ nke mere ka o ji abụ mbọ a na-agba iji kwatu ụmụ Igbo iji hụ na ụmụ Igbo aga n'ihu iji hụ na echisasịrị ụmụ Igbo na nke na Chineke na-agba mbọ na-ahụ na ọgịda aga n'ihu Chineke ayanwa ka m na-ayọ na ọ ga-ewepụtara ọnụ ihe ọnụ ga-eji azụ ụmụ ọnụ ihe ọnụ ga-eji mee ihe eji ama ndị okorobịa ihe ọnụ ga-eji bụ uru ọ na-agịda awụ ogbenye ihe ka m na-arịọ ma iwepụtakwa ụlọ maka ọwa onye riji n'afọ ihe achọwa onye ọ ga-aga ịkwado onye riju afọ ihe achọ nwanne ya ọ ga-aga ịkwado maka na ihe m na-arịọ unu ga-eriji afọ a rijie ya ọfụma nwedezie nke unu ga-echekwa unu ga-eji bịa kwado m n'afọ na-abịa abịa n'uju maka na ndị nke bịa n'afọ a na unu mapụta ya ma bụ ige mie na mma bụ ige nke nyere m ike m ga-eji emekwa nke afọ na-abịa abịa ya nwa ka m ji ayọ orisi ekere ụwa kee ụwa niile kee igwe gaa ala kee ụmụ Igbo gaa n'ụdị pụrụ iche na ọ ga-ewepụtara na ihe unu ga-eji azụ ụmụ na ihe unu ga-eji na-akwadokwe m na-akwadokwe ndị ọzọ udo rịrị ọnụ ise n'olu oyibo maka our people non-Igbo tribes who came to support me. May Almighty God continue to bless and support you. May Almighty God continue to provide for you. May Almighty God continue to protect you, that He will give you enough to take care of your family, your future, and also have the reserve to come and support me next year, because I have started the planning of next year's. I will use this opportunity to thank those in groups that are making sure that this thing they are spending their time, they are spending their money, they are spending their energy to make sure that this program will keep going. And I say, may Almighty God continue to bring those who will support your vision. In the mighty name of Jesus, I pray. Amen. So, my non-Igbo fans, please don't be offended when you come to my event and we will be hitting Igbo, because we are doing that in order for the people to promote this Igbo language, Igbo culture, so that people will know that there is something called Igbo. To remind you what we have been doing olden days, how we used to do things olden days. So that is why. So thank God I have done this video in Igbo and I have also translated it in English. Thank you very much, and may my God continue to lead you, every one of you, in the mighty name of Jesus. Amen. Amen.
Ise in Igbo land means amen. It is sealed. It is sealed. Amen. Bye.